na-akpọ oche mpata. Oche eji anọ ana mbọsị a na-echi ọzọ Eze-Ana. Tata bụ 18th July 2021. Ugochi tubelu Oraifite. Tata ka echiri ọzọ. O nwere mmemme dị iche iche a na-eme. Mmemme tata dịka nsi wee gwaba oge mbụ na n'ụbọchị taa nwere ọtụtụ mmemme dị iche iche a ga-eme. Emego ụfọdụ. Emego mmemme dị iche iche n'ụtụtụ a. Mụ bụ tata bido taa ka m bụ Eze-Ana Ugochi tubelu. Ị nwere ike ịkpọ m Eze-Ana ma ọ kpọọ Eze-Ana Ugochi tubelu na ịkpọrọ ya n'isi. Taa ka echiri m ọzọ Eze-Ana na ana Oraifite. Agwara m ụnụ na mmemme dị iche iche n'ụtụtụ ụzọ ụtụtụ ka a bịalụ mee mmemme ịpụta na agwụ ọzọ. Mechaa nke ahụ wee mee mmemme ịsa ile. Mana mgbe e mere nke ndị anwa anyị nwere onye nwere ike ịkọbawụnya bụ mmemme ndị a. Denụ nke a bụ ọkwa nzu maka ndị amara ihe wụ ọkwa nzu. Nzu dịcha n'ime ihe a. Emesizie ị ga-afụzi ka ya bụ mmemme ndị anyị rekọdụrụ ndị enweghị enwetaziri onye ya akọbadị mmemme ka ya bụ mmemme si wee gaa wee banye na mmemme nke ịgba njata n'ụkwụ. Ọnya bụ njata adị ha n'ụkwụ m nke ya afịa. So emezigo mmemme nke fọziri na a ga-eme n'oge ehihie maka kịta ka bụ after 10 AM n'ụtụtụ. Emesigo ebido ya bụ mmemme ka ọ kụrụ elekere 8 o'clock. Kịta bụ after 10. Emesigo mmemme na-abụ ọ fọziri nke ịtụ a ga-eme mgbe ndị mmadụ ndị ga-esi ga-abịabazi ga-abụ bido from 12 noon. Ọ kụzie ebe 4-5 mgbe ahụ ka a ga-emezi mmemme itu ugo ya bụ the crowning of the ọzọ title taking of Eze-Ana Ugochi tubelu na Oraifite. Oge a rukwa a ga-ewetakwala ụnụ ka o si gaa. Ndị egwu ogene ga-anụ ya. Ihe niile ga-ebido ma ọ kụọ 12 o'clock noon. Anyị enwetakwara some coverage. Daalụnụ. Awụkwa m onye mgbasa ozi ọdịnala Igbo. Nwekwa ajụjụ ị nwelụ n'ihe gbasara ihe kụziri ihe ịfụrụ na mmemme ọchịm ọzọ Eze-Ana taa. Send a message 08057837672. Ya gazienụ.
Ogbuefi. Hello? Good morning. Ibaje kapafu no ya malubana. Nwadi. Ibe njikwa na emi awa ebe ọzọ. Ma ude. Ugochi boko. Na-ekwe na ọ galakwara ọnụ n'ibe ji wadụrụ mfe na nwere otu onye si ọgwụ nye aka o ji wadụrụ mfe na ọ nọ nwere zuru mfe ndekọta ejere uchi nwanne onye ọzọ ọzọ chiri ọzọ na ọ nọ ndekọta Nwadi an. edelu ibe anyị Edewere ka erie. ịmara gosi ebule Ọ na-ata na nwanne m agbalịgo nwoke agbalịgo Mana ifo. na taa na o nwere ọjọọ onye ya apụta tata wee sị na n'uru ude amechi na o nwere onye chiri EzeAna Ifo. mana ife niile taa eriri ya ga-adụgo ya n'ụkwụ ife niile ahụ ochizugwe Emezue. emezugwe taa na ife anyị nọrọ n'ụbọchị taa a sị ngodo alụrị nne Ifo. Daalụ. ọdịnanwa enye nga ekene o nwere onye ife dị ka na mmadụ kpọrọ mmadụ megịnị ọkwudo n'ọka ekwudo ọ gachigo agwara m ụlọ n'otu ụbọchị Okobi mekazie na n'afọ na ụbọchị olu maka na ọnụkwa akịta na ozo onye chọs na karịkwa amụnwa ya etutu karịa amụnwa ya etutu ibe idere ndere na abụkọ ihe maka na ife a ifurọfụ ebe ife ya bidoro taa ebe a n'ihi abịa ya na ọ ya bịa be ndụra nkwadowe na-akpọ ihe n'olu ebe a chi bọtara ọrịa na-ebugo m ego ọzọ oke ebe orinye bọọlụ ka o wee nye ebe a na-ife dịka ụbọchị ezi n'eze akụnna obupụta obuga mana ọnwụ na nkịta ideji isi ọzọ gwa izụ ngwa anyị emechigwekwa enyeje aka ebe aka anyị kelere EzeAna ọdịna nwe mat anyị kelere eze chitu ọnwa agụbọ mmadụ ga-eji aka mgbe ife ọhụrụ na-eso n'isi na-adụ mma na iwere ụzọ kacha mma gwa ndị na ya ife a ga-ana na mmadụ chiri ụzọ ụbọchị ihe mele mmadụ kedu ka esi bido ego ọrịa ya mana ọ na-abịa chi weta 200,000 n'itu gote echi ihe amara ife anyị ya dara ya ebutela ya n'ọdọ Oche ehiri ọnwụ nne o. onwe jọ ọkwụ na ọgba akwụkwọ na mmadụ ya n'okpuru o nwere ife ya akwụsịta
nke a kitere anyị ibe anyị odokwana Ngwa mịchaji aka ka ọ bịa mịchaa ya tebụl nkịta gị no ọ na-adụ mma ime ebe m bụ onye umere na complete ọ na-adụ mma na-eme otu ọ naba nya amịchagwezi aka mgbede tu anyanwụ bịa onye ndị nze wa ka ị mmadụ a na-enọkọ ihe anọ nya na nwanne gị esogbu